iwuru onye ọdịnala Igbo, ị ga na-asọ nsọ. Ị na-asọ nsọ, ọ ya wụ eme ọdịnala Igbo. Ma ị naghị asọ nsọ, forget it. And nsọ and cleansing is all wrapped together, is all wrapped in one form. Iwuru onye na-asọ nsọ, ị ga na-edosa onwe gị ọcha, maka ndị mmụọ na-asọ ihe mpịtọ. Angels forbid anything that is unclean, that is filthy. Iwuru onye ọdịnala Igbo, ị ga na-asọ nsọ, maka na mmụọ na-like ebe dị clean. That's why m ji na-ekwu okwu, ị chọrọ ime ihe ọdịnala, ị ga-awụ onye na-asọ nsọ. Gịnị wụ nsọ n'ala Igbo? Emegidekwala mmadụ ibe gị, itinyekwala aka na abortion, ihe ọbụla wụ nkwafu ọbara, wụpụ aka n'ime ya. Edinakwala nwunye mmadụ, agbakwala izu imegide mmadụ ibe gị, anọkwala n'ebe a na-agba izu imegide mmadụ. Ma gara onye ahụ dị na mma, ma gara onye ahụ dị na mma, itikwala ọnụ na ihe ga-eji kwuo ka ekwugide mmadụ ma o megide mmadụ. Izu ọjọọ ọbụla a chọrọ ịgba iji egbu mmadụ, iji emegide mmadụ, itikwa aka. Don't be part of that. Ọ ya wụ nsọ. Ewuru nwoke, apịtọkwala ụmụ mmadụ, agakwala ya na epik girls na-ehi with them. Ọ na-ebute ụchụ, ọ na-ebute ọra agwụ. These are all the things we are preaching about. It's not high life, it's not good. Don't be sleeping with girls. Ewuru nwa okorobịa na-alụbeghị nwaanyị. Ọ dị ha ala gị mkpa, gaa kwụọ ụgwọ isi nwaanyị, lụrụ nwaanyị, dosa n'ụlọ. Before gị lụọ nwaanyị, plan ya very well na nwaanyị a na onwe ihe ọ ga-eme. Don't just keep a woman at home. Ka agara ya na-agba mbọ. Let you guys to be together and to work together for a purpose. Onye kwesịrị imewu ewuru onye ọdịnala Igbo, ọdịnala Igbo adherent. Wụpụ aka na ihe ọwụla wụ mpụ na arụrụ ala. Ebe ọbụla a chọrọ imegide mmadụ, ebe ọbụla a chọrọ ịrụ arụrụ ala, ma a chọrọ iwepụ ego na-awụghị ihe gbasara ọha, ma e nyere gị ihe ka gị kee. Don't be part of corruption. Anything that is corrupt, anything that is malpractice, anything that is soiled with impurities, you need to be devoid of it. That's how you be able to attract positive energies or angels towards you. Yeah, that is when because angels are like servants. They are there, they were designed to help humans deal with some spiritual stuff. So if you are the one that you are doing things in the right order, you'll be attracting them. And that's how you'll be successful in whatever you're doing. In any little way you can. Onye ahụ kelee gị, it will go a long way of opening doors for you. Ewuru onye ọdịnala, gbalịa na-asọ nsọ, gbalịa na-emepụ aka, gbalịa na-achụ àjà. If you cannot be able to understand all these things I'm listing, you will be successful. Gbalịa na-achụ àjà. Enwere any monthly rituals a na-eme, or a na-agọ in a group, or nke ị ga-agọ n'ikike isi onwe gị, ma ị chọrọ chi onye nwa gị àjà, ma ị chọrọ ndị ichie gị àjà. Be part and parcel of these things. It opens doors. Once in a while, igboro chi gị. Once in a month, igboro chi gị ọkụkọ, ma gbori ebune, ma gbori ewu, anyhow your capacity ruru. Once in a me, ị ga-ahụ open doors. People ga-asịkwa na ịgwọ ụlọ ọgwụ ego, but all open doors ka anyị na-ekwu okwu ya here, maka na ọwụwa ego ka anyị nọ n'ime ya now. So asị m onye ọla na-ele ihe mgbasa ozi ya, ihe ọma ị ga-emere m, share this video and also subscribe to my channel. Subscribe to this channel and let's keep doing the good works. Yagazie.